2023 gbanwee n'asụsụ Igbo. 2023. Ndị mara na afọ 2023 gbanwee n'asụsụ Igbo. Ọgụ. Ọgụ ahụ. 2023 gbanwee n'asụsụ Igbo. Chelụ nụ ọbụla ụka ka njọ nwere. Puku arọ iri na arọ na atọ. Puku arọ iri na arọ na atọ. 2023 puku abụọ na iri abụọ na atọ. 2023 puku abụọ na iri abụọ na atọ. 2023 professional n'asụsụ Igbo. Professional bụ onye oyibo zụrụ sie ike na gụrụ ezigbo ikike akwụkwọ. Professional n'asụsụ Igbo bụ ọkaibe ma ọ kpọọ ya ọkachamara. Ọkaibe onye gụrụ ezigbo akwụkwọ egoro okeke ego akwụkwọ karịa ndị ọzọ bụ enwe. You be mumu. You think say you dey wise? You are a mumu man. Kedu ihe bụ infinity? Infinity n'asụsụ Igbo. Ọ gaghị na ego. 70 years old man. Infinity bụ ebighị ebi. Ebighị ebi. Bịa. Calamity n'asụsụ Igbo. Calamity bụ nsogbu. Calamity bụ nsogbu. Then Tiagasa. Daalụ. Dem na nwere nke seta. Kama m ga-akụziri gị. Calamity. Nyena m. Calamity n'asụsụ Igbo bụ ọdachi. Ọrụ nsogbu. Ọrụ nsogbu. Ọdachi. Nsogbu. Ọ ka mma na ịmụtara ya kịta karịa yọta. Ọdachi. Nwanne sụbakwa Igbo ọnụ. Sụbakwa Igbo. Diọkpa sụbakwa Igbo nwanne. Sụbakwa Igbo nwanne. Nwunye m sụbakwa Igbo ọnụ. Sụbakwa Igbo. Enyi ya sụbakwa Igbo.